Igbo bụ Igbo, ekele m unu. Aha m bụ Nwaada Ugochi Nwosu. Abịakwa m ọzọ ịkọrọ unu ihe gbasara ndị Igbo. Dịka m si kwu na mbụ, ndị Igbo bụ ndị eji asụsụ Igbo wee mara. Abịa n'ala anyị bụ Naịjirịa, ndị Igbo so n'otu n'ime agbụrụ atọ kachasị wee pụta ìhè enwere n'ala anyị bụ Naịjirịa. Ndị Igbo bụ ndị eji akọ na uche wee mara. Ha na-eme ofuma ma n'ahịa ma n'agụmakwụkwọ. Ha zuru mba niile ọnụ. Njirimara ndị Igbo: nke mbụ, asụsụ ha. Eji asụsụ Igbo wee mara ndị bụ ndị Igbo. Ebe ọbụla ị gara hụ onye Igbo, ọ ga na-asụ asụsụ Igbo maka ọ bụ asụsụ eji wee mara ha. Nke abụọ, omenala. Eji omenala ndị Igbo wee mara ha. Ịma atụ, iri ji ọhụrụ. Eji iri ji ọhụrụ wee mara ndị Igbo niile. Ha na-eri ji ọhụrụ. Ọ bụ otu n'ime omenala enwere n'ala Igbo. Nke atọ, ekike ha. Ọ bụrụ na onye Igbo bata n'ọgbọ, site n'ekike ya otu o si wee jike ka ị ga-esi mata na onye a bụkwa onye Igbo. Nke anọ, aka ọrụ ha. Na mgbe gboo, eji ịkọ ọrụ ubi ma ọ bụ ịkọpụta ji, ihe oriri, ọrụ ugbo wee mara ndị Igbo. Mana kịta ndị Igbo na-azụkwa ahịa na-arụkwa ọrụ bekee. Daalụ n'ige ntị. Chukwu gọzie unu. Ahụrụ m unu n'anya. Unu echefukwala isonyere m n'iru akwụkwọ nke bụ Facebook Nwaada Ugochi Nwosu.